Jalama. Julando Jalabe. Awa Lulu Mawle. Aro Bulago Jalaba Gota. Aro Bulago Ndembulanda Galabi Kuluba Lulu. You know what? Tell us what I want to go. My land, I want to tell us what I want to go. Oburola kujula wata kele belwa elichebuta. Mama watu de melibo obi adi ya mama. Andi wamma na kala yochi kele. Sima buka jiwa wa ewo gorogo. Sina buka baba wa ewo gorogo. Wala ya chu kele marigo ewo gorogo. Abu ya dimbe ya pate godu. Ayi mana ni wa malaka lima tuwa gulabago. Lima malaka la madawa gulabu. Kama mayina ya chikali marigo de mulogorogo. Abaya ni badale patego. Mama we tukuka egaruka zia. Wala ni wa melobo dikayu eli wala ni ju dia gule dikomo twala nya ya mad ulu twala ya mad twala nya ya mo ayo lumuji Ebena sound ya ju kale mad ga twemel ulu twala ya mad twala ya mo ulu agwele ka aji kukuku sande agulere kusadi ayo lumuji wa kala lula ko lula kala ndembula ndiagele baba lula lula kala alima yiwa diga gulere aji kuku elu wala ya aji kuku nya kusawala ndiagulere chacha iwa bulazi bi kuku ko dabi bano na yawa kabula di kuku ko dabi bano aji kuku di ko nya kusawala ndiagulere mamu kuku ga yawa nani wa mala kile bana ya chita kai bali chita ya dubala Yes. chita ya dubala And I'm live. Ajo ikuku biko nye kusewala yines. Nkabula ziba ikuku biko kusewa yi. Wakala waya gawadi ogorogon. Agwa gulumunde madera kala jiwa. Na ajiwa le butarongozi. Mwamala kabika yuwe ni wala yi. Ndiba malaka zikawa agwadani na muluwa uma. Sikawa wika weka papa wakikari. Wakacha papa wakikari obaloko wado wa uma. Makala buna maria wega wa. Niva dino obaloke kagi pa uma. Mabu mpawa ga gwandi mari. Pawa wa kolu nde mako. Nde maga kolu chu. Chuwa wika mezu otu atu. Nande wa malaka abiyamagu. Onwale malayo ge lutu echi. Onwara malayo ge lutu echi lutu. Wambaga iwu aguragu. Ake wambaga echi aguragu. Ake wambaga ga egaruka. Wanna makata ga yochi kalamari. Ano ma yachi kalamari go bloyen. Nyagwala ka aji kuku kusande aguleri. Aji kuku dikanya wala wa kusande aguleri. Ayolo muchu iwa kala aguleri abe utawale. Ale ma yachi undi aguleri dikoba nula kala. Iwa kala aguleri abe wala lewa. Kama ki iwa aguleri kale tabiari. Mwachu de wawa maladika chu agurogwagu.
Imawa chudi wawa mala maria marechi. Aka chidika nu melga egawa. Ndi lola taji anya. Wapa wakata dawa wachiki kuku chandi agulere bulajiku. Alima yamba de la gulere agwagwala gwadi. Ndi magulere biko unu agwalagwa. Unu agwala ka haji kuku chandi agulere. Kama kikuku ezi wiwe kukodwa baino. Agwala kiwa kalela gulere wabe wuta gulere. Iwa kala gulere abe wuta ladi. Chimula banya ko bula bala. Wabana miwa kala gulere abe wuta ladi. Ayol na chikale mare ko zapaladi. Iwala tasi unu agwagwala gwa. Iwala tasi biko unu agwatagwala gwata. Agwata laki iwa kalela gulere abe wuta gulere. Kama kobili wa gulere kalle abe la gulere. Mwamu ikuku ezibu iwa biari. Agwala wale ezibu iwa la aji wala bro. Kachiki dibe ezulubu. Mwamele kewe adele. Unu ya mwa golo bero kasele na. Unu ya mwa golo bero kasele na. Andela mpunu ge bute gobuli. Na gwala wale bela gala yongurogwa. Mpamulu ye bute gobuli. Unu wa golo bero kasele na di. Na bonya wa golo bero miwa gule. Wala gala mburi wa gule. Otile wana motaga magoba. Otile na kamu ikugu atuyalu wari. Ikatu wa mago waziwange. Waboyaga mamu kachu. Nobody. Wamwagaga yolu chikelega. Ndi abula lutalga igwa walezi. Mala chikele mari agwa walagwa. Ekata gulari wangi. Arabula gwa kataga ibago. Nande wamala kataga gwa dompawa. Sikampawa wekawi body. Osikawa wika wenye juampawa. Sikampawa wika wa choluego. Mabuego bulibu kolu akadi. Ogwale mpawa lo balagala rebuterom. Waka waze golo obodo buloru we. Waka waze golo obodo buloru we. Ikola de we golo obodo meyu ogu. Ayal mpamu lulu ko cholu lego igwe. Waputelu no obodo gonu ko putego. Mabuna made dulu ko nguru. Na kokwala gwatara gwatila kokwa gwala. Wamu ikuku ga egaru kari. Ande wamale kaga yiyo. Kachikini etu wa burabu. Ayemo kachikini ga yiyo chu. Echa wala na ndiana mi ga bali wama. Ale ma yetu ndia buleri ko nula bala. Nakwala ki iwaja wa mamu buleri amadi. Awolo mukobu nanu na abagori. Ndia buleri na abadi. Watalo kajo ikuku sandi abuleri. Mayalo muchikala madi agwata wala wata. Iwadilo bugadi agwata wala wata. Iwala tazi agwata wala wata. Unagwala kiva kalela guleri wabia. Kama kiva guleri kalebia gori. Otutunzo guleri balula bala. Abena Sande. Guleri balula bala. Ikabitalaza guleri balula. Cash. More money. Bali amala Ebigimu. Gwali baba guleri bagotari. Oloye. Ikabitalaza guleri bagotari. Di baba guleri unu kunyari. Unagwala ka aya kalelo bodo mobia. Unagwala ka madi bulaya wa beba. Abula madi meteli bulaya be. Ibani bayi bo yisi. Ebo yisi kejidianak. Awulo mukandilo la gwado. Iwala tasi unu agwagwala gwa. Otutundu agulari biko unu agwata wala gwata. Ibaba agulari biko unu agwata wala gwata. Alosene na agulari unu agwagwala gwa. Alagulari biko unu agwagwala gwa. Ndimila agulari biko unu agwagwala gwa. Arogele wadi ko unu ye gwatodi. Ibele chewa bere biko unu ye oto. Lo yale chero mano zori. Awamu kobu nanu na tujewu.
ahụrụ m kọbụ n'elu na-atụjigoro wachọrọ ka ha jọ ikuku kuteli ndị egwuregwu mana chikere mmadụ ya gwagwara ya gwara ọbụla bụ mmadụ gbarịkata si n'abụ ka ha ji ikuku kuta egwuregwu aja ikuku kụrụ onye bụ ka o tie n'olu anyị ji ọgwụ ya ka ọ ga-awawara ya ma ọbụla bụ mmadụ gbarịkiri ọmama ibe dị mma mee alabara melabụ ise nwụda kena n'ugwu ọnụ m n'ezi amara m anya ga-abụla echi ibe elo biko anya bụ ewelichabalari kide adịla kọbụ n'elu ji echọ ndị ọbụla nọ na ekperebaliwama echewelele ndị enemi ga-akpaliwama wadịrọgwụ izi ga-akpaliwama kama ọba kọtịchị bari mana chikere mmadụ ya gwagwara chikere mmadụ ya n'iwe anyị bụrụ chu adaba agwalọ ikuku kalima okirikiri mkwụdị na mbabu n'aka mmanya osili ya ka chikidi ka yọrọ chuka ewuru m papa n'ụka ewuru igbori ise oke ewuru ikpalụ tụrụ ka oke ewuru n'elu oke ewuru n'elu ka oke ewuru mmiri kwunu dadịla ka ndị ilo ji chayari kama kwunu dịka chikere mmadụ ga-echọ nwa m ikuku n'ụwale mbụ ọtụtụ luchere m obodo gbolugboru nwa mmanụ aka mmadụ m ka iwu wamala kamala mukai enesua osupapa nade wamala ke chika chiki ni mekani enewi akadu nadi amule badelibia akata maike kadaka yobachu akata ndiabuna nuni agam maike kata ndiabuna nachago imo ba jana Alagulari bikonu da ba bogorogon Chijo katija witamba mwamu witambari aya sumodo witamba na them they coming wawe ya ga garuka oka wawe ya ga garuka wewe wara labu okay acha moni abula bu mari wo ma yolu ma ya galo wa ji tika yo la kia kida de na ka ni lo bi to ai ki wa ma ga garuka wa ma ga dikalu ha buraku abake amara mario ke lutu ai ko keja nwa kaze badineba kana ai ko keja nwa kaze gobia to ya zogwadi wangi oya bu chabe bu kangaruka oni wa ko eji ari madika wazi ayo ni welemeli madika wazi obele bagoto ka jikidi one malaka wari one malaka wari o chabra nani me quality kalmu do jabala ibadi no be ko jabala atutu nagula ni wakka jabala iya ni ya le ga jabala kunu wa ko kasele nani no bo nya wa go lo bo me va gulia wa ka wa da go lo bo bulo wa kama ka bulo wa ka bulo ko lo na go del mo bo ka jari Mama adikola tan adikola di amule bagulo bulezi ile chikala kamadianu haba gwadia watu ni wawa malalobu ile chikala kamadianu wefuele tunga okawa we ndiabulenu la ndiabulenu la tujilata sina toroka sia chikali wango wadira kwa ziki sia chikali wango wata sia chikali yango watabu wangu yana akalaku wadirudi abuki wuta kali we wuta anagulari bikalu jala yakari nimagulari bikalu jala yaka kayago yutu wagori nabu ego bu wangolugoro oya wete gola bula bula ruwa
wike kadiko ga-esi ya nwamaneke anụ egwuregwu ka chikidire ya nile nne amụrụ ga-eli agwadi ife ya mụta nwa bụ ka kwụbịa ụlọ gbata ego ga nne m ụlọ lie ya omume nwanne eli na-akpa nne ga ọbụla mmadụ eduru ga na lie isieri watuli nwa mere ka anyị na mmanwụ dị n'obodo nwagowu mmanwụ dị ka anyị naba ka chikidi nwa ya wee bụrụ anyị agbamụ na mụrụ nwa bụrụ anyị agbamụ na golu moto anyị agbamụ na welele ka mbịa anyị agbamụ na welele ka mbịa anyị agbamụ na golu moto anyị agbamụ na mụrụ nwa amanya na ọbụla bụlile ngozi ọkọdụ na kama na mụ na ebele anụrụ akọrọ egwu were m itego iwa mụ akọrọ na tam anụrụ akọrọ egwu were m yọngụ pila nwa mụlochi chijọke dịka ya uwe elu were m ọdịwaka ejigaruka ịma mazi ọmanụwazụlọgwụ mazi nwa mụlochi alụsị sagaga egwuregwu gwuluga sagila chienu wee doro wuta sagila chidika ụlọ tamlegwu nwamba sagila ochile mmago babu bilianụ na mụ na-agwụ ebe egwu nwa mmụ ilochie ya eluwere m sagila chidika mere ya megwere m ndị be tika chilochi nnagwa dị mere maka egwuregwu ka chikidi echi agwụragwụ andị nwa mmele ka obodo egwelugo mpamụrụ ụlọ ga-aza abala ọma mawụrụ chatara mawụ na chatara chata mpa ụlọ ga-abịa ya na mmefu nwamụ ikuku ga-egarụ karị manaja bụ abala n'obodo Kozala bela l'obodo zale yaga n'oliwe Wamu ikuku kaya chigalma chindi agulari data unu ya tokiladi ebege mo mbalega kaga wilo chilambako mbalega bili amarilo chechagura mbalega campus niba wilo chili atika wilo chilambako ewala ro egwu welem anduru akore ga egwu tata wana dame ba karigo tata wana dama yeli welem watu ni wa mele wali wa ma asilana go Osco kenezi oni watago